Orugolo. Ana ebulukwa mmadụ elu ọkwụ mma. Onye mee nke ọma. Ebulie ya elu. Si ya jide nke oji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta. Wee kele Eze-Ana. Eze-Ana ga-adị. Eze-Ana Ugochi Eze-Ana Ugochi tubelu. Nwoke ọma na oraifite. Ị ga-adị. Ọdịnala bụ eziokwu. Ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti. N'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye ọma na oraifite. Onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu. Onye mmanya ji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị. Ugochi tubelu ga-adị. Ugochi tubelu tempụl. Ọ ya adị. Maka na eziokwu anwa chacha. Ndị oke erighị anyị fọnda mba gị. Ndị oche eri anyị fọnda mba gị. Fọdụ asịkala aka ghọrọ ụmụ Igbo. Si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa. Akwụkwọ akụkọ. Mepekwa chọọchị fa. Okpuru ụka adaba. Mmadụ Ugochi tubelu ekweghị ekwe. Eze-Ana si n'ọma mme. Ọdịnala amanwụ. Ọgbanwụ chacha. Oge ọbụla ọ na-eti. Ọ nọ na nkụzi. Chukwu abịa ma gbaa gị ume. Ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Abịakwanụ m n'oge awa nke eziokwu. Oge anyị ji awa eziokwu niile agba. Nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na Eziokwu TV ma ọ bụ na soshal midia handles anyị. Afa m bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite. Afa m ji wee chi ọzọ Eze-Ana. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala tempụl dị na oraifite. Anyị na-agba afa miri emi na-arụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry. Bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa tata bụ ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ. All you need to know about agwụ. Yes, ọnya ka eji bịa mara taa anyị ga-asụ Igbo. Maka na greater percentage ndị na-anụ onu anyị bụ ndị Igbo. Ọnya ka anyị ji bịa. Ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ agba nke abụọ ya patu. Mana bifo anyị gaba n'iru ka anyị mara ọkwa dị mkpa. Ọkwa dị mkpa bụ echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Ọgọstụ a ka na-aga n'iru. Ndị na-esonye na anya bụ aja kwa ọnwa ọbụla amarago ka esi eme. Mana maka gịnwa bụ onye ọfụ chọrọ isonye na anya bụ aja. Aja mbụ n'elu aja ịpụta ihe. Aja esigoro na ya bunye ọtụtụ ndị mmadụ elu. Mana anyị anaghị esho testimony na social media maka na ọ dịrọ necessary. Yes. Then onye bụ aja bụ aja a na-achụ kwa ọnwa ọbụla. Nke ọnwa a ga-end na last day of August. Anyị ga-achụ aja dị iche iche n'ihu mmụọ dị iche iche na temple. Chụkwazi aja eburu ma saraka. Yes. Ị nwere ike isonye na aja ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum.
Distance is not a barrier. No long way na the temple more than I job na na-achụ. Ọ bụrụ na ị chọrọ iso na aja ihe ị ga-eme forward ya 3 prayer requests. You make donation token to the account number. Chat them na WhatsApp. I want other details. I need n'aka gị ka enwee ike book oge. Ike iso na send them message na WhatsApp 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Ọkwa ọzọzi ọ bụrụ na ị laikiri nkụzi ya anụta yes mana ị chọrọ ịnụ ya ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ya mmadụ mana ị na-awọchị anyị site n'Eziokwu TV, ihe ị ga-eme bụ visit my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite, all my YouTube name, social media name. Search ya, you have all my lectures, including this one you are watching now. Yes, you can share it to your friends. Ọ na ị gara ya my YouTube channel, anyị nwere over 1000 lectures. Nkụzi anyị na-akụzi kwuru maka ọdịnala Igbo kwa ụbọchị. Ọ bụrụ na ị na-watch from Eziokwu TV, onwe movie ọbụla ị watchiri ebe ị like, ị chọrọ ịwọchị ọzọ ma ọ bụ na ị chọrọ ishare ndị enyi gị. Ọ bụrụ na movie, ọ bụrụ na English movie, jee na Ugochi tubelu movie productions. Ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood movies. Ọ bụkwasị na ị chọrọ ịma ihe ndị ọzọ dị iche iche anyị na-eme n'Eziokwu TV, jekwazie na Eziokwu TV, all 3 YouTube channel anyị nwere. Then ka anyị gabazie n'iru. Ọ bụkwa ndị chọrọ ka ị partner anyị n'ụdị ọbụla for advertisement or whatever in partnership. Then I met a chat kwazie the number. Yes, then you say a chat at that number, I don't know send the message. Agi and what it was. I want to make pick it, my PA will pick it. Yes, it drop your message. Then in there, then was Eziokwu TV for our address. Eti we visit temple. Whether in Abia from Imo State side to Anambra or in Abia from Onitsha side to oraifite. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa. Yes, echefukwana na ebidogo book be nke ọnwa Septemba. Isiokwu anyị ji wee bịa tata dịka anyị si wee kwu n'ọhịa gbasara agwụ. Akụwago m na part 1 nke anyị kụzi yesterday, gịnị bụ agwụ? Anyị kwuo na agwụ bụ spirit nọ behind every man's gift. Anyị kwukwazịrị na agwụ na-enye ude. Kpatara ndị Igbo ụfọdụ ji aza agwụ nyere ude, meaning agwụ na-eweta for you to be influential, for you to be known, ka ide ude agwụ ga-eweta ya. Ịghọtara ya? Yes, dịka anyị si wee kwu, the ancient book say, gift of a man maketh a way for him. Is your gift that will make a way for you? Or your gift onyinye amara gị ga-eme ka amara gị na mba ụwa dum. Na anyị ma Mark Zuckerberg today bụ because of na no great ihe a na-akpọ blow up. Yes, so etu a ka ọ dịkwa, ị nwekwara ike ịbụ a genius na ya choosing career. Ị nwekwara ike ịbụ ọda akpọ n'ihe ejiri mara gị. Mana ana m achọ ịgwa gị na o nwere mmụọ nọ behind that ya gift anwa iji wee bụrụ ọkaibe. So ihe anyị bịara ka anyị kụzie tata bụ kedu ihe ị ga-emere agwụ, kedu etu ị ga-esi wee activate that ya agwụ ka o debe ude. I can tell you, anyị kọwakwara na onye ọbụla nọ n'ụwa nwere agwụ, mana anyị kwuru na agwụ ndị mmadụ dị level by level. Enwere ndị enyere agwụ sọ maka nke ha ga-eji nyere onwe ha aka bie ndụ n'ụwa, mana enwere ndị enyeziri agwụ ọha. Ya bụ ihe ọpụta bụ na ha ga-eme ihe na nsọtụ ụwa site n'ụzọ dị etu a na-aga n'olu ha n'ụwa niile, na ha ga-esikwa ụzọ dị etu a wee kwalite ọdịmma nke mmadụ. Ndị dị etu a ka anyị na-erifa as ndị akpọrọ ọrụ, called ones. That is, o nwere ndị akpọrọ ọrụ in a special way. Yes, we all mankind, anyị nyechara anyị onyinye na ụdị dị iche iche, onyinye anyị ga-eji bie ndụ n'ụwa, ka bụ eziokwu. Mana enweziri ndị akpọrọ ọrụ for special mission. Yes, ndị a bụ ndị agwụ ha enyere agwụ ọha. Agwụ ha bụ na agwụ ha ga-esi na agwụ ha wee metụ ọtụtụ ndị mmadụ aka site n'ụzọ ọrụ aka ọrụ ha ewee tụọ aha Chukwu Chineke. Ịghọtara ya? Etu a ka o si wee dị. So enwere ndị bụ agwụ ha bụ for their personal use.
yes mana akpọrọ ha ka ha bụrụ ndị ga-ejere Chukwu na mmadụ ozi. Taa anyị chọrọ ka anyị fesie ndị akpọrọ ọrụ dịka ndị called ones, ndị anyị kpọrọ called ones, ndị akpọrọ ọrụ n'ụzọ pụrụ iche maka ijere Chukwu na mmadụ ozi. Ha ka anyị ga-efesi taa. Anyị wee kwuo na enwere agwụ dị iche iche. Enwere agwụ nka na ụzụ. Onye nwere agwụ nka na ụzụ ga-eme ọfụma ma ọ banye into, ọ bụrụ na onye an architect, ọ baa into building, ọ ga-enwe ike bring a new designs. It flows from the brain, understand, because of the spiritual vibrations and the radiation ọ na-enweta. Ọ bụkwa na onye dị etu abanye into production, manufacturing, onye a ga-enwe ike create new ideas in manufacturing. Ọ ga-create new content. Onye na-etu a nwere ụdị agwụ a nwekwara ike ọ bụrụ a content creator, ọ ga-emekwa ọfụma maka na o nwere nka na ụzụ. Ọ bụkwa na onye na-etu aje mụọ aka ọrụ ọbụla, onye aje mụọ aka ọrụ ọbụla, ọ ga-eme ọfụma. Ihe ọbụla eji nka aka wee na-emepụta, onye ga-eji agba nka na ụzụ. Ya bụ na onye a ga-enwerịrị the acumen of creativity, then tinyeziere nka. That acumen na onye ahụ nka bring new ideas. Ụzụ bụzi imepụta ya n'aka ya. So ọ bụrụ na ị nwere nka na ụzụ, ị ga-eme ọfụma n'ihe gbasara ọrụ aka. Ịma self independent, ị ga-eme ọfụma. O nwere ndị nwere agwụ azụmahịa, call them business magnets, call them business genius. Whatever they sell, they make money. Yes. Then when ndị bụ ndị ndu, yes, when they were king makers, the political juggernauts, yes, the godfathers, how magicians, n'ihe gbasara permutations, they can do well. Then enwere ndị bụ ọgwụ nwere nka mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ihe niile abụ onyinye amara. Enwere ndị bụ nwere calling for mgbọrọgwụ na mkpa ahịhịa. Ha amadugo na-eweta 1 + 1 ọ bụrụ 2. Ha amadugo how to mix up chlorophyll and one other the sweetener and one or two ọ bụrụ ọgwụ malaria. Ịghọtara ya? Onyinye amara. Yes, enwere onyinye amara dị iche. Even to be a ruler bụ onyinye amara. Agwụ, to be able to weather the storm, onyinye. Ka m kọọrọ enwe na iche na leadership abụrụ onyinye. O nwere onye a na-akpọ nna David, yes, abụrụ Jesse na Ancient Book. O wee sị na ọ mụtara ụmụ okorobịa 12. No, David bụ the last one. Then o wee bụrụ na onye amụma ka a si ya jee ka o jee anoint ya nwa ya ahụ akpọrọ ka ọ bụrụ na onye ga-abụ onye ndu ụmụ Israel. Mgbe ọ batara be Jesi, o wee sị Jesi na ya chọrọ ịmụ ụmụ ya niile, ofu ụmụ ya niile, na Chukwu okike kpọrọ ya ka ọ bịa anoint ya bụ nwa ya nwa ga-agba erula. Jesi wee kpọpụtagba ụmụ ya niile, bido na diọkpara ya bụ Benjamin, na-akpọpụta. Onye ọ kpọpụtara, o nee ya anya maka na enwere radiation na radiate. Na once ifuru onye ọrụ from the face, you know. Ma akọwaziri ya maka na iburu onye agwụ. Yes, omume ya ji ọfụ a na ya wee fụra mba. Ụfọdụ ụmụ okorobịa niile, o nwere onye ọfụ that radiation eji ama. Ime ihe o mere, o wee jụọ Jesi, ụmụ gị niile ọgwụna na mmụọ Chukwu na-agba ama n'ọnwa gị. Mmụọ Chukwu na-agba ama n'ọnwa gị. However, na ụmụ niile ya kpọpụtara enwere nke bụ akara njiri mara onye agbara ọrụ na ụdị pụrụ iche. O wee sị ya na o nwere nke ntọntọ, o nwere small one jebere n'ime ọhịa ije zụọ atụrụ. O wee sị ya kpọọ ka na-enwe ka little David bịa. O wee sị na ọnya, o wee anoint ya. O mechaa o wee bụrụ eze. Gatara ya? Ihe m na-achọ ịkọwara gị bụ na na-enwe ihe niile ewu ọkpụkpọ. Yes, mana ihe dị mkpa bụ gị nwee chọpụta ebe a kpọrọ. So ana m achọ ịkọwara gị na ihe niile mmadụ na-eme wee bụrụ ọkaibe n'ọkpụkpọ oku. Mana taata achọrọ m ka m fesie ndị bụ ndị akpọrọ oku dịka ndị nchụaja, dịka ndị na-agba ụkọ, dịka ndị dibịa. Ịkpọrọ ha dibịa, ịkpọrọ ha pastọ, ịkpọrọ ha ụkọchukwu, ihe ọsọ gị kpọọ ha. Ha niile bụ ndị priest, high priest akpọrọ ọrụ.
now ihe chọrọ ịkọwasịrị gị bụ ọ bụrụ na igbo onye nwere call o nwere some certain signs ị ga-afụ ịgbanụ na inwere call na inwere ọkpụkpọ oku egbo onye nchụaja. Ịghọtara ya? Yes, those signs bụ 1 n'ime onwe gị. O nwere signs ị ga-afụ n'ime onwe gị. Ị na-edoro ka mmadụ gwa gị na o nwere something dị special about you. Ị ga na-afụta ya nwa obere nwa obere nwa obere. Eziokwu na mgbezi achake ya activate ya through mentorship, through learning. That ọkụ ada dị ibube achake maka ndị Igbo na-atụ ilu sị na ọkụ daa ibube ọ dị ka ọ nyụrụ anyụ. So gị nwa na onwe gị bụ onye akpọrọ ọrụ ị mara na ị nwere ụdị onyinye amara nda maka na aka budoro ya ebudo. The bandage has never fall. So mgbe ụfọdụ nwere ike ma ha mana sụsọ ndị maọbụ parents maọbụ onye ọbụla pay close attention to this particular person, we identify no nwere something very unique with this person. Ọ may identify na enwere something very unique with this person. You got ya? Onye ka nna achịkọwala gị na enwere something very unique with that person. So what am I saying in essence? Onye akpọrọ ọrụ, people around you that understand you too well nwere ike ịghọta ya na onye a na-enwere something very unique about this person. Now this particular person nwere onyinye and na ọ bụ onye akpọrọ ọrụ. People can observe it ma ọ bụrụ na ha pay close attention. Nke a bụ ofu. Nke abụọ o nwere ihe ga-agba ọgbụ na ọ na-eme n'ime ndụ gị. Gị nwa na onwe gị as a person na-akpọrọ ọrụ ga-ama na-akpọrọ gị ọrụ. Nke mgoro ije gị na ndị mmadụ ga-egosi gị na-akpọrọ gị ọrụ. Ị ga-abụ onye a ga na-ezi ozi beforehand before o mee. Yes, ị ga-abụrụ ya ọnwụ na i pay attention to you yourself. Ị ga-afụ na ịbụ onye ga-abụ ọ bụrụ na ịlụ ọrụ nlọ o mee. Ma ọ bụrụ na ọ na-abụ ịnọlụ enwere ike abịa gosi gị ihe in vision. Ihe ahụ ịlọ na nlọ after some time o mee and o mere na-abịagwa gị na ihe ahụ ịlọ na nlọ na ọnya bịa na mmesu. Ọ na-emeghe etu a ịmalụ na ị nwere agwụ ya. Ten nke ọzọkwa ihe ama gbasara agwụ gị bụ ọ bụrụ na ị nwere data ụlọ ahụ ịlụ ọrụ ahụ mee and ịchọpụtakwa na ọ na-abụ ibo ndị mmadụ ibu daiziri mmadụ na-eje ahịa ịgba onye ahụ aka afịa na ọ na-eleta ego n'ụbọchị anwa, ma ọ bụ na ọ na-agba onye iboro ahịa o ruo n'ahịa o leta nnukwu ego. Ọ chigata echi ọsọ gị bokwe ya ahịa na nke igboro enyi ya na-eletara ego o jekwa chigata olekwa ahịa. Ọ na-eme gị etu a ị malụ na n'ịbụ onye agwụ. Then ọ nwekwara ike ọ na-eme gị n'ụdị na ị nwere ike onwe onye ọbụla mejọrọ gị, mmadụ mejọọ gị iwe nke ukwuu n'ebe onye anwa nọ, onye ahụ enwere mpịawa azụ. Ịghọtara ya? Onye ahụ enwere mpịawa azụ ọ dị likely na akpọrọ ọrụ outside. Ị bụkwara onye na-abụ ihe ọma mmadụ mere gị ihe ọma inwe aṅụrị kwubie okwu n'isi onye anwa wishi onye a wel ife ọma emeela onye anwa ị nwere kọl daiz ịbụ onye agwụ. Then ọ nwere ike ọgwa na mmadụ mejọọ gị ibegharịrị mejọrọ onye anwa, onye a ga-anụ ụdị ya ị nwere kọl. Then nke ọzọ na-achịkọwara gị bụ ị nwere ike ị na-alụ nlọ ị na-afụtasị onwe gị n'ụdị ebe dị iche iche. Eneghị anya na ị ga-afụta onwe gị ebe ị nọ na-agọzi ndị mmadụ. Ghọtara ya? Ị nwere agwụ. Ihe ndị a na-eme ma na ị nwere agwụ.
ọ nwere ike ịfụta onwe gị ebe ị nọ enye gị ọjị, ị na-ekwubi okwu n'isi ndị mmadụ, ị na-ekwubi okwu n'isi ndị mmadụ, ihe ịrịba ama na-eme. Ịfụta onwe gị ebe iji ọjị na-ekwubi okwu n'isi ndị mmadụ, ihe ịrịba ama na-eme, ọ gosiri na iwe onye nwere agwụ, nnukwu agwụ. Ọ bụrụ na ị fụtara onwe gị ebe ị nọ efu ebe e binyere gị ọfọ, ị na-ekwubi okwu n'isi ndị mmadụ, ọ na-eme ị nwere agwụ. Ma ọ bụ na ịfụtara onwe gị ebe ị pụtara fụ onwe gị n'ọnọdụ ebe ị nọ na high table, ma ọ na-ịfụtara onwe gị ebe ị nọ na nnukwu oche, other people nwee other servants na-asa abụ gị, ị nwere agwụ. Ma ebe ọ bụ na ịfụtara onwe gị na nlọ, ebe ọ bụ na ndị mmadụ nwee problem, ndị mmadụ nwee problem, then abịa to you, ị nwee solution to their problems. Ndị a niile nwere problem a na-enwe aṅụrị after ka ha mechara encounter with you. Ị nwere nnukwu agwụ. Ọ bụrụ na iwe onye na-abụ ịpụta ma ọ bụ na nlọ ma ọ bụ n'ife, agwara m ụnụ na ihe eji ama onye agwụ na-enwere ndị bụ clairvoyance, nwee clairvoyance, nwee ndị dị intuitively alive. Gịnị bụ clairvoyance and clairvoyance? Enwere ndị bụ na ha na-afụ afụ, ọ na-eme nnọọ ka ọ na-eme ka telivishọn n'ihu ha. Yes, ọ na-abụkarị true trance. O nwere ike ọ bụ true trance, o nwere ike ọ nọgide megide meditation. Ọ na-emekarị mgbe mmadụ na-eme meditation, maka mgbe ahụ ị na-eme meditation, ya spirit ewulitere mmụọ gị elu, ya spirit live through a little bit above and detached from the body. This anụ arụ ya fụrụ bụ ihe mere anyị dị wee bụrụ mmadụ, nọrọ na this gross material world. So anụ arụ a ọnya ka nsi na mmụọ kwere ekwe, mana anụ arụ esiri ike. Anụ arụ a na-ebuchighị anyị, ebutu anyị ebutu, mana mmụọ na-ewulite anyị elu. So ọnya batara o ji abụ mgbe ị ga-enweta ụdị vision a na-akpọ trance, mee ka telivishọn n'ihu gị, wụ mgbe ị bịagoro mee ka asị niile na-arahụ ụra. Maka na mgbe ọ bụla ị bịa fell asleep, your spirit detach go onwe, ọnya ma iji rahụ ụra, your spirit detach go onwe obere from your body wee rest ya, wee rahụ ụra. Yes. So ọ bụrụ na o mee etu anyị ma na mkpụrụ obi gị, obi mmụọ gị agbagotago elu, dị na arụ wee rahụ ụra. Onye bụ na ọnwụ nọ n'ọpụziri, ọnwụ na o chigatara sị na o si n'ụra wee fere n'ọnwụ. Mana mgbe anwa spirit gị gbagotara n'ụtọ na ị na-arahụ ụra, o luzugo a little bit. Yes, gbagotata mkpụrụ obi ha nwere ike isi ịfụ ihe na-eme na spiritual world. So ọnya ka na-akpọ trance. Ọpụpụ mmadụ pụrụ n'ahụ ya nwa obere wee fụ, yet the person, the spiritual umbilical cord is still connected with the spirit of that person and the body. So the spiritual umbilical cord anwa wụ ihe linkiri the mmụọ onye anwa n'ahụ ya. So mmụọ onye nwere ike inweta information pass ya. Onye abata ụfọdụ ndị mmadụ na-asị na ha na-etute mmadụ n'ọnwụ, wee sị ha na ọ dị possible mmadụ etute mmadụ na ọ bụrụ na mmadụ ka nwụrụ ozugbo, dọkịta asantifigo na onye ahụ n'ọnwụgo. Yes, mana the spiritual umbilical cord is still connected. Yes, if you're a mystic where they calling, you can call the spirit back. But if the heavens, let me use that word, if heavens permit, ọ bụrụ na uche ụmụ mmụọ na okpo onye dị etu a na site n'ike nkwubi okwu na onye a ga-adaghachite n'ahụ ya n'ebe, when the spiritual umbilical cord has been not been severed, that is spiritual umbilical cord ka dị connected, that ihe ọpụta bụ na the spirit of that person is still connected with the body. Yes, o mee etu anwa, it's possible na ị ga-akpọchigawa onye ahụ azụ to the body. Yes, mana I can tell you as a spiritualist, ma ọ bụrụ na that spiritual umbilical cord has been severed, that is that cord to gear, o nwere ihe ga-emekata ka akpọchiga onye ahụ azụ n'ụwa. Ime ihe ọ bụ reason bụ na ọ dị against the natural laws
in creation, so it can't happen. Yes. Forget about whatever man will keep as magic. As long as no severe again, all the go against natural laws, it can reverse. Or you go look at a point of no return. Man, I no na confirm get dead. Man, the spiritual umbilical cord carry. Spiritual umbilical cord no man when they no hours. Yes. So I want a man pass on within hours. You can see call the person back. Yes. More if the spiritual forces permits. Look at that. So when you're not checking what na ihe na chekwa gị bụ na ọ bụrụ na nature nature understand how things work. The man ị ga-emewu na that ụlọ anwa inwetalụ na that spiritual trance ị ga-eje nweta information. Ọ gwa ndị na-enwetakwa information not through trance. Ha no voice. Yes. Ị bụrụ onye na-anụ voice. Yes. Onye na-anụ voice. Then when ndị na-enwe ihe a na-akpọ intuition. Intuition bụ ndị na-eme gịnị na-anụ n'obi. Ọ daa ha n'obi. O nwere ike onwe onye ya nọkọta sị ihe a dakwara ya n'obi mana na ya wevuru ya. Bido taa pay attention. O nwere ike ọ bụrụ na ịbụ onye ga-adị intuitively alive. Ọ bụrụ na ị bịara ịtụ anyị chọrọ ịba moto ihe a daa gị n'obi gaa bara moto a gị baa moto ọzọ biko pay attention to it. Ibido mebi ya ịfụ na that intuition spirit will be very active. So o nwere ndị nwe intuition ha na-agba ha obi. O nwere ike ọ nọgide ebe a ọ daa ya n'obi pịam ya si ebe ọ nọ pụọ. O si ebe a pụọ o nwere ike 20 minutes o ji wepụ ebe ahụ 30 minutes ihe eme na data ebe ahụ ọ nọ. Ndị mmadụ asị na n'oriri ogboma ọ disappear. Ọ bụghị disappear ka o disappear kama ihe mere n'ụbụ na o nwetara information ọ kụrụ ya n'ahụ kwuo ya n'obi na it should live ọ bụrụ onye na-efolo intuition ya. So ị bụrụ onye na-enwe intuition agwaghị okwu omee then malụ na ị nwere okwu. Ị nwere ike before ihe a na-achọ ime ebe ụzọ gwa gị ya na ọ ga-eme and o mechara agwa gị na ihe emego. Nke a ofu. Nke ọzọzi bụ ọ bụkwa ndị bụ onye na-abụ egosicha gị ihe ndị a niile wụda ma ị nụrụ anụ ma efuru afụ o mee ịma not likely na ị nwere ọkpụkpọ. Nke ọzọkwa etu ọzọkwa mmadụ nwere ike isikwa ihe esikwa na ị nwere kọọlụ bụ ọ bụrụ na ọ na-abụ onye na-abụ mmadụ pụta fụ gị uzie gị ozi. Enwere ike iji onye ọbụla ozi. Yes. Enwere ike iyuzu onye ara. Enwere ike iyuzu onye agwa ibe gị. Yes. Ọnọgọdụ ọgba ọgụ ịma na ị nwere kọl. Ọgụ ịma na imerọ nka, ọgụ ịma na ọfọbe nna gị na-ewachibere ya. Ozie gị ozi. Ihe na-achịkọwara life o mebe ọtụtụ ndị mmadụ. Ụfọdụ nwere ike ị na ebe ị na-aga n'ụzọ onye akwụsịgịsị gị kere ihe ị ka na-eche. Adịghị ị ga-eji ma ndị ọma ya bụ na ọ nwere gosi kere ihe ị ka na-eche. Ọ gwaghị etu ọ bụrụ na ejisi ya gbara gị afa ma ọ ya fụọrọ gị ọfụ no. Ị na-agara onwe ọkpọchi gị agha azụ ma ọ kọọlụ ya attention wee sị gị ọ na ịmara na ihe dị etu a iji eme ihe dị etu a. Ọ bụrụ na ị nwetago ụdị ozi a ma ọkwa ndị bụ ndị na-eje na ministrị n'ijego na ministrị ezie gị ozi zikwa gị ozi ọzọ gwa gị na ị nwere kọọlụ ma ọ bụ na ịbata na ministrị ịnọ n'azụ ma ọ bụ na ịnọ n'etiti ndị mmadụ n'azụ na ebe ekwesịrị ọjidọta asị bụ na imere onwe gị expose na onye nwere ministrị na-ezi ozi wee rute ebe ị nọ wee na-eghe anya wee sị gị bido taa anọzi n'ebe a ije nọdụ ọta ije join ya ndị prayer warrior ya. Nwanne o nwere ihe ọ fụrụ n'ebe ị nọ. Ị nwere agwụ ịghọtara ya. Then nke ọzọzi ewu ọ bụkwanụ na ịpụtalụ ịfụ na ị nwere agwụ ahụ ị na-arịọ ọ na-agara gị ma ọ bụ na ọ bịara ozicha agha ozi ebe ahụ nwee bi ijekwa na be dibịa agbagodo afa wee kwuo na ị nwere agwụ then ma na ị nwere kọl. So ezie gị ozi mana ụka mara ọdịnala na ị nwere kọl nwanne ma na ị nwere kọl. Ajụjụ wee bụrụzie kedu ihe mmadụ ga-eme mgbe ezigoro ya ozi mana ụka ma ọ bụ na ọdịnala
maka ime kọl mana ọ chọrọ ime kedu ihe onye dị etu a ga-eme ihe dị na ya bụ na ọ bụrụ na ị nwere kọl ọ dịpendụrụ ụdị akwa ị nwere ụdị ndị otu so gị ọ nwere ndị otu ga-abịa n'ose oso gị ọ bụrụ na ị kọwara ha si ya biko n'afa Chukwu Okike nke pụrụ ime ihe niile na gị ma bụ kpaa afa gị in full na-echekwa n'ịza okwu a mana nee reason why na ịma azụ okwu a kịta. If you prove it logical, they can grant your request. Yes. Example, nwoke ọkọrọ ka onye ọya ebite kedu ka ọ ga-esi bido ọrụ agba aka achụ ihe na-ata alụ agbara aka achụ ihe na-ata alụ so onye na-etu adịla ikele esi ha na onwere ka ya ga-esi wee bidowu mana ihe na-agwa onye na-etu a bụ onye na-etu a ya na-ewepụta ụbọchị mgbe o ji anọ ọnọdụ otu ụmụ mmụọ. Yes, onye a wepụta inwere ike iwepụta Monde ma ọ wepụta Tuesday wepụta ụbọchị sọrọ nnọọ ma ọ wee chọkwa n'ihe usoro 4 days in a week, no problem. Ihe dị mkpa bụ na o nwere ụbọchị isi etiri aside mgbe gị na ụmụ mmụọ ji anọ ọ bụrụ iwu na ọ ga-abụ ehode o nwere ike ịbụ some minutes, o nwere ike ịbụ some hours iwepụta mgbe oge na ụmụ mmụọ ji anọ. Yes, ọ bụrụgoro na ị na-ekwubi okwu mana ụbọchị alụghị ana na iwu na iyi eje kwubi okwu ya nwee ọ bụrụ na ọ ga-ekwe gị mee n'ebe sọ gị bi ya nwee ọlta iset otu ụbọchị mma akụziri ụnụ ka esi eseti ọlta n'ọdịnala Igbo. Yes, then you dey use that ya altar as the anchor altar ebe ị na-anọ wee na-ekwubi okwu. So ị ga-enwerịrị ọlta ebe ị ga-anọ ka ụmụ mmụọ ndị agha gbarụghị ọrụ mmanụ na ebidogo. Okay, let me use the opportunity to briefly gwa nke ihe esi wuwe ọlta gị. Ihe ị ga-eme bụ iru oje chọta ahịrị ka stool ma ọ tebụl ịmasị na ihe ndị a nchọta egosiri nkịta dị less than 10,000, so ịmasị na dị broke up to 10,000. So ọ bụrụ na ị nọ n'oru ma ọ bụrụ na ị nọ n'Igbo ma na-akpọrọ gị ọrụ mana ịdịba already ibido ọrụ a in full maka ihe nke a ma ọ bụ nke ọzọ, it could be financial, it could be independent, that is lack of independent, na-ekari independent. So ị nwere ụlọ nke aka gị and so many other things, so therefore ị ka depend n'ebe mmadụ nọ. O nwere ihe ị ga-eme gị gbara nkịtị. Ihe ị ga-eme ya bụ iruo ya chọta tebụl, ịchọta tebụl white, ọgwụgoro stool buru tebụl, no problem. Iru ebe a jee beta akwa white according to the size of the table. Nke ịbụa, ọ bụrụ na ị nwere ike ịnwetawuru, ọ bụrụ na ị ga-enwetawu ike ịda akọtụ fresh flower, yes, all the better. Ọ bụrụ na ị nwetawuru ihe a na-akpọ oasis ma ọ bụ na ị nwetawuru ọgwụgwọ na ị nwetawuru oasis, ọ bụrụ na ị nwere ihe dịka cup na o nwere ebe ị ga na-enwetawu life flower. Ọ bụrụ na ị ga-enwetawu ya iru ekọtọ flower in beautiful shape etu isi wee chọọ, were ike ya tinye na mmiri, ọ ga-eme ihe ọ last ya longer than expected. Yes, ọ nwere ike ịnọ days or not the other day before ọnwụzie final. Ihe ọnwụ na use of life flower is better because life flower attracts the herbs, the elemental beings into the altar. Mana ọ bụrụ na ị nwewure ya, gota beautiful flower as ihe ịchọ mma, gota candle, white candle, then gota candlestick, ihe ị ga-eji akwụba candle. Ọ bụrụ na ebe ị nọ ebe ya amụwa isent, fine. Ọ bụrụ na ọ na ebe ya amụwa isent, no problem. Ihe ị ga-emezi bụ weta nzu ịnọ, weta edo, weta ofu efere plastic white. Yes, ihe ị ga-eme bụ weta ose ọjị, weta efere, another flat plate ebe ị ga-etinye ego. Na ihe ị ga-eme that day ị ga-ewube data ọta iruo
taa tebụl ahụ ikpe ebere n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile n'ọta ka nwere onwe mmadụ na tata ka m nwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-ewube ọta. Ana m agwa gị ihe m melụ when I started. Apụtara m n'elu si n'elu daa bido no n'elu si n'ọta ka ị na-ewube ọta. That is ọ kọrọ ka onye ị ga-ebite edeghị anya na ọ kọrọ gị to the extent na ị nwere ọkwụsị ike ị ga-eji wee jee gba ọsọ agwụ. Ọ bụrụ na ị nwere ike ije gba ọsọ agwụ perfect better, maka na Samuel gbara ọsọ agwụ n'aka Eli jekwa onye nchụaja zụọ gị n'ihe gbasara ihe mmụọ nyanwa perfect. So ije gbaa ọsọ agwụ nyanwa the best, maka na ịgba ọsọ agwụ ga-enyere gị aka ịmụta secret ntọala niile and inwekwo baka eme ntọ ga na-aba aka gị onwe ka isoro gba ọrụ nwe ka o si gbado gị nwe onye ị ga-afọ ọrụ baka onye ị ga-agwa onwe ị ga-agwa gị eziokwu niile. Maka na ọ bụrụ na esi ka ị na-eje ministri na ị nwere onyinye, ihe pastọ ga-eme gị bụ ọkpọrọ gị tinye na ministri ya asị ndị prayer warrior. Ebe a ka ị ga-anọ 1 year 2 years 3 years 5 years 10 years ị ka na ministri ya ihe ebido ọrụ by that method. Ịghọtara ya? Yes. Mana ọ bụrụ na ị bịakwutere onye ya asị ya na ị chọrọ ịgba ọsọ agwụ o treat as one, ọ ga-enwe ike ịkụziri gị ọrụ. So ihe ị ga-emegoro bụ one bụ ichi ube ọta gị anwa. Ọ bụrụ na ị nwere ike ịgba ọsọ agwụ gbaa ọsọ agwụ, nna gị okwu ga-enyere gị aka wee ube ọta. Mana ọ bụrụ na ị chọrọ ịsụ ịgba ọsọ agwụ mana ịchọ ka ịdajụ nata whatever that is happening to you, ihe ị ga-eme bụ iruo na rum be gị chọpụta ebe east. Agwara m gị ka ị ga-esi ma east. East bụ ịpụta n'ilo be gị ebe anwụ si achalite n'ụtụtụ, ebe a bụ east. Mezie fụ ọkụ na Sofia room ebe ọ bụla fesiri ebe anwụ si achalite n'ụtụtụ, ebe anwa bụ east. So ọ bụrụ n'ihu na oke nọ isi ha ifesie east anwa wee gwa entities of powers chi onye ụwa gị na mmụọ niile gị na ha so na ndị kpọrọ gị ọrụ si ha na tata ka gị nwa bụ etu anọwa Ogbuefi Eze-Ana Ugochi tubelu sị ha na ọta ka m chọrọ iwube ọta m, my private altar. Ihe m ga-eme iwere dat tebụl anwa tọbịa na east, si ha na ọta ka ị na-eguzo ọta gị. Imesi ịchọọ akwa white ya si ha na tata ka ị na-amawa ha akwa ha mawa gị akwa na ya ọta, were akwa nwa tọọ. Ihe ị ga-emezi bụ iwelu si ha na ọta ka ị na-ankọ all the entities of powers from east, west, north and south. Eke Orie Afọ Nkwọ taa ka ị na-akọ ha n'ọta wee yọọ ha n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ụbọchị ọ bụla ị bịakwara n'ọta ya ayọ ha mere gị ya. Iweta ofu nzu debe efere mbara anwa na-atachi ya ọta idewe na akwa white ya. Esi na dị na-akpọtu mmụọ niile entities of powers from the east n'ike anyanwụ idebe ya one corner n'ime efere anwa. Iwetakwa ndawa sị na-akpọtu entities of powers from the water, that is itinyekwu ya opposite. Then si ọzọ wetakwa nzu ọzọ si adị na-akpọtu entities of powers from the Nisirik, that is Salamanda. Iwere tinye iwetakwa the last nzu si na-akpọpụ ndị ana entities of powers ha bịa kwụnyere gị itinyekwu ya ofu esie that is that nzu ahụ idere maka ndị ikuku. Then ifugo na efere ya enwe na nzu ịnọ, iwere edo ofu edo ahụ iji si na ọka odo olu gị were edo a tinye n'etiti, itinyecha ya n'aka nne gị na all that altar. Chọọ efere ebe ị ga-etinye ego. Yes, ọ bụrụ na ọ ga-ekwe gị tinye ego, ọ bụrụ na ị nwewuru ego tinye ego like 4 notes, 4 different notes, that is tinye 4 notes. Ọ bụgo na the same denomination, no problem. Ihe dị mkpa bụ na 4 notes. Tinye that 4 notes bụ ka agwụghị a ọta gị wetabado gị ego. Orie abụ na orie afọ abụ na afọ, nkwọ abụ na nkwọ na eke abụ na eke. Tinye ihe that 4 notes apụtara n'aka aka ekpe gị. Chọọ ose ọjị na ose ọjị a na-eji ji fere debe ya n'aka ede gị ka ọ ya mụọ na ịbịa na ọta iwere ose ọjị ajụcha ahụ gị a seed. Then before ibido ikwubi okwu anya bụ ọta kpee ekpere n'aha Chukwu Okike si ha na bido taa mgbe ọ bụla ị bịa n'ọta ma ọ bụ ebe ọ bụla ị nọ
wee cheta ọta wee fesie east yọọ ha mezuru gị ya. Ọnya metakwa na Ugochi tụbọrọ na temple anyị wubere ya na east. Yes. So that ebe ọbụla ị nọ all over the world, you can actually tap the blessing for the east. So gịnị ka m na-ekwu? Kedu ihe m na-ekwu maka ya bụ ọ bụrụ na iwe ọta, ihe ị ga na-emezi bụ ọ bụrụ na ị nwere ike imegwe n'onwe gị nwetago obere idea, ime ihe a na-akpọ ekwemagwụ. Mana ọ bụrụ na ihe emegwe n'onwe gị, chọọ ya spiritual onye ọbụla obi ụnabata si ya mere gị ekwemagwụ ka ayọọ ndị agwụ gwa ha na ikwetago na ị ga-azụ okwu a, mana because of nke a na nke ọzọ na iribe already ị ga-eji ebe a ya more time. Yes, a ga-egburu ha ndị oke agwụ, a ga-egburu ha oke ọba, ndị nwunye agwụ a ga-egburu ha nnekwu, iwe chịkọ agwụ ọnụ ma ịsara aka. Ị ga na-eme nke a from time to time, a na-akpọ ya ekwemagwụ. Nke a bụ to buy time. Ọ bụrụzie na ị nwetawazie ego, ọ bụrụ na ị nwebere ego iji wee lụọ other form of agwụ, that is mana agwụ nwere complete agwụ, nwee nke ụmụ mmadụ megodoro ka o wee buy ya time. Yes, ị nwere ike ọ bụrụ na ị nwego anyị na ị nwere ego ịlụ agwụ na be nna gị ma ebe ọ bụla ị nwere ana ịlụ agwụ a na-alụ na ndị ikwu nne gị ga-abịa, ndị ikwu nna gị ga-abịa, ihe niile ezuo ezuo, enwee m ukwu na iji agwụ, nwee ezumezu agwụ, nwee ike nga agwụ, ya is complete set of agwụ. Then emesịa ya enwe okwukwu agwụ. Mana ọ bụrụ na na ndị be nne gị ma ọ dị be nna gị amaghị enye sọpọtụ, ma ọ na-ịka n'ọrụ oyibo, ị nwere ike ịchọ ọ bụrụ na ị ga-alụwo okwukwu agwụ, ibigoro okwukwu agwụ ka e nwee ebe ị ga-anọ wee na-efiri ya ma agwụ gị ka a ghara ị na-agbasasịrị gị ihe. Ihe niile ndị a na-agụsị bụ stage by stage of ihe ị nwere ike ị na-eme ka ị wee na-aka amụ agwụ gị down, ma ọ bụ na ị na-anọzikwa je gboro ha anụ from time to time, oke ọbana nnekwu at least. Then ọ bụrụ na ị mee ya ị wee na-aka ama ha down, pending mgbe gị nwa ga-adị ready maka ije n'ihu ọlụ gị, pending mgbe gị nwa ga-adị ready maka ije bido ọlụ gị. Ọgwụ eziokwu na o nwere ndị otu gị nwere ike ọ bụrụ na ị na-aba anyị ma time, o nwere oge ị ga-eru ha ekwechiri na ha chọrọzi ka ị baa ya time, na ha achịgo ka ije n'ihu ọlụ pụọba. Ịghọtara ya? Ọ na-emekwa like that. Mana ihe m na-achọ ịgwa gị bụ na ị na-aba anyị go time, mara ya amarụ n'obi na o nwere oge ọ ga-eru ha nwere ike ịjụ. Ọgbakwa ndị ọbụla ngwa ndị nke ya bụ ị na-eme ha na-eto da oke. So gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụkwanụ na na-ịchọtiri ịlụ ya bụ ọlụ alụ, ihe ị ga-eme bụ kpee ekpere n'ebe ị nọ, fesie isi, kpọkuo chi gị na mmụọ niile so gị na ha so, si ha biko ha direct ya gị na-ịchọghị izu oku a, mana ha duga gị n'aka dibịa ga-enyere gị aka ka ị wee kwụrụ n'ụkwụ gị na-abụ. Ịghọtara ya? Ikpecha ekpere a nwe onye ọbụla ha directịrị gị jebe ije na si onye anwa ya mere gị rụọrụ ọrụ mmiri, mere gị nka mere nka, mba, ijekwu dibịa anwa gwa ya si ya na ị chọrọ ka ị gbaa ọsọ agwụ na bịa, ọ gwazie gị ihe ọ na-ana, ihe dibịa na-ana na ihe dibịa na-ana abụrụ ofu, onye etu onye si kwado ihu ọrụ ya. Den ihe ọbụla ọ gwara gị, ọ bụrụ na ihe ị ga-emewu mee ya, egwu ya ya kụzie elu gị na-echọrọ ịgbata ọsọ agwụ na bịa, o kweta gwa gị ihe ị ga-eweta, ime ihe ndị a, imechara na ihe ndị a niile ọ sị gị ma ya, den ịmụwazie ọrụ n'aka ya. Ịmụwa ọrụ n'aka ọ ga-enyere gị aka, bikọs ihe niile ndị a ị ga-eme ịfụ na ọ ga-adịrị uchipa. Yes, ọ ga-adịrị uchipa karịa na ijekwuru dibịa si ya rụọ ọrụ ọrụ. So gị nwa bụ onye akpọrọ ọrụ akwesịrị ịlụ ọrụ dịka ofeke, a ga-akpọ ya alụ ọrụ dibịa ara arụrụ gị ọrụ step by step, si n'onwe ike kwadosi alụghị ihu ọrụ gị. Ịghọtara ya? So na ị ga-agbaliri ọsọ agwụ. Ihe problem a na-enwe na soshal midia bụ na ọtụtụ n'ime fa agbara ọsọ agwụ, ọtụtụ n'ime ha nọkịtarụ fido na agwụ just like that bido. Ọ na-emezi owere ndị mmadụ na-eme experiment, na-eme try and lock, dị afọ ọ ga-eme some mistakes. Ịghọtago? And ụdị mmadụ na-eto ọ na-eri bie. Onwe ndị na-anọkọta eto akpọ m na chaatị ya, msị m na ya bụ na ya na-eme dibịa nwa ma ọ weze nwaanyị nwa n'ebe nwa na ya chọrọ ka ya agwụ ya nke ma ọgwụkọ na-asị ya ịgbara ọsọ agwụ, sị na ya gbara ndị ọsọ ọnọkọta bigo mekasịwa ofu ihe. Ụdị ndị a na-awụ omegide eto anwụrụ ma ọ ya emedo onye ọfụ na ihe ọ na-eme adị aga aga, echi ọ sị na ọ bụrụ ya obidokwa chigakwara ụka. Ịghọtara ya? Maka na ọ dị confuse onye riri eri ka ọgwụ. So for you to be strong, ị ga-agbalide ọsọ agwụ. Ịgba ọsọ agwụ, ọ ndị anyị gbara ọsọ agwụ na be ha ga na-eme ntọ gị, then agwụ ga-ewe adịzie. Ụfọdụ na-asị na ọsọ agwụ ha ga-eduga ha, sị na ụfọdụ ndị mmadụ bụ ndị eriri eri. Yes, ị nwere agwụ, mana ọ ga-enwerịrị onye ga-aga ide gị
agwụgwọ ahụ abụrụzie sọpọtụ. Ọ maka agwụ ahụ ị nwere ka iji wee nwere ike imecha anyị ka nna gị ukwu. Ị ghọtara ya? Ọ special agwụ ahụ ị nwere ga-emechi ka nna gị ukwu. Ka mma alụghị atụ ndị niile asịrị m jee gbaa ọsọ agwụ na be ha, at least ejere m gbaa ọsọ agwụ na nke mmadụ ịtọ. Yes, n'ime mmadụ ịtọ ahụ mmụọ dugara m jee na be ha. Ihe kpatara ya bụ na o nwere onye na-alụ exactly my type of work. So mmụọ na-eme oduga m na nke onye a, mmụọ ihe ọ chọrọ ịmụ ọsị m si na nke onye apụta na ihe mụtara ebe a adịghị enough. Okwuluo m tara na nke another person, okwu ebe anwa okwulukwa m tara na person, mmadụ ịtọ. Yes, but I can tell you n'ime mmadụ ịtọ anwa ọ bụrụ to make mouth, mmadụ ịtọ anwa na akago m ha. Yes, so ihe kpataziri ya bụ na m mụchara ọnụ n'aka ha nwa, then agwụ m adịzie nke o ji bụrụ agwụ m, o wee karịzie ha niile ọfụma ọfụma. So ihe nna-achị kụwara gị bụ na onye ime eji onye gbara bọị wee kọmpee onye nọkọtara jesụba ahịa, ọ bụrụ ofu. Yes, onye gbara bọị mgbe ọ na-agba bọị ahụ ka ọ na-agbatacha ụfọdụ ihe dịgasị iche iche ọ ga-eji wee bụrụ ọkaibe. Onye agbata na agba ochie ndị mmadụ ndị akpọrọ ọrụ the prophets, ha na-enwe onye sụrụ ha. Onye agbata Elijah ji wee zụọ Elisha. It will interest you to know that Elijah ị na-anụkwu onye sụrụ ya bụ Moses zụrụ Aaron. So etu a ka Jizọs ndị oke ọbịa according to that story in the Bible si wee zụkwa 12 apostles from there zụọ 72 disciples. So ọ bụghị anyị chọrọ ịbụ ọkaibe a ga-azụrịrị gị. Then ọkwa ndị agbata na ije n'aka ndị ụka ọbịa like ndị Katọlik ị ga-eje seminarị, ndị Anglican ị ga-eje seminarị, iwu ọchịchị ka Catholic faith si wee dị because na-azụrụ ndị ụkọchukwu ha azụ, ha na-agbanye n'ọnụ ofu ọnụ gold. Mana n'ezie anya na ihe na-eme n'ọdịnala, maka ihe na ọdịnala enwere one anchor place. Now o mezie na ọtụtụ ndị mmadụ nwere ike ịpụta na Facebook ị na-afụ ndị mmadụ na-akọ two different things maka na ọ nwere ọzụzụ enyere onye nọkọta na ọmapụta. Mana ana m agwa ha na ọzụzụ azụrụ weda ma ị na-arụ asị pastọ ma ị na-arụ asị reverend fada, na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, weda ma ọ na-arụ n'ụka ma ọ na-arụ n'ọdịnala. Mana dị ụtọ na ụfọdụ ndị ọdịnala ịpụtara n'ije gbabọị ka a zụọ ha azụọ, o mezie ndị mmadụ a na-emekasị ofe ihe. So na ihe dị mkpa bụ na ị kwesịrị na ka a zụọ ndị mmadụ azụọ. Onye agbata na ọ bụrụ na ọdịnala ndị mmadụ na-emekasị ihe, ịgwọrịrị onwe gị maka na ihe ọ ya abụ, maka na ụfọdụ n'ime ha kpọrọ ekwo nkụ out of pride na ha eje na nke mmadụ jee mụọ ọrụ, ha bụrụ ọkpa onye kpụ ya nọ. Mana ihe ọ dịghị amakwa abụ o nwere ndị ụka ọdịnala dị harmonize akpọrọ Godian religion, ụka ọdịnala ndị anwa ndị nchụaja ha dago a na-azụ ha dị afọ, ha na-eri uzu akwụkwọ akpọrọ holy incoming. With that holy incoming abụrụgo a guideline na-agaghịrị ha, o mezie ha nkụzi ha niile enwe gịnị bụrụ ofu. Ịghọtara ya? So ọnya ka m na-achịkwa. Mana ndị nke enwere ụdị that spiritual book binding ha together, onye kọrụ na-esi n'elu onye akọrụ si n'ala. Ịghọtara ya? So onye mana ihe na-eme ụfọdụ ndị Igbo, ụfọdụ ndị ọkachasị na ndị Igbo a nwere ike ịpụta jee kwụsị ka eje kpọọ ọsọ agwụ ka o wee mara ihe o kwesịrị ịma ma mekwazi ihe o kwesịrị ime. Ịghọtara ya? Ka m kwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi taa, ma ọ bụ na ịchọ ka a gbaara gị afa miri emi na ị nwere ajụjụ, send ya meseji na WhatsApp 0813 8243 871 0813 8243 871. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, ekwuo m okwu ngọzi n'isi ndị niile sonyere anyị n'oge awa, ndị nọ n'ọrụ na ndị nọ n'Igbo, ndị children of the temple ya na ndị friends of the temple, na ndị niile sonyere anyị na aja ọnwa Ọgọst a sị na ọmaka ga-emere ụnụ na ụnụ ga-adị ka echi, maka na echi adị agwụ agwụ na onye chụwara ụnụ ga-ada. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, a sị ka ihe ọma meela ụnụ na-eto ansịgo ka ọ ya esiwu ya. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ya gazie ka ọ dịkwa echi niile n'oge awa nke eziokwu. Daalụnụ. Ndị enyi m ndị aka mkpa m ndị njem ọnụ, ndị enyi m metara onwe m, ndị nọ na YouTube na ndị Facebook, ọ bụrụ na ị chọrọ ka ị chatịa m directly, send ya m message na WhatsApp. ịma my private number 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie, udo dị n'ọnụ.